Maggie. Margaret. Ihe m ji akpọ gị ihe awụ kamgbe m gbara bịa na Lagos eji m nnọọ anya ote toro anya ala mee ha n'ime mmụọ m na-ahụ ihe na-aga m mana isi iche na mmịa ada ahụ gị nna anyị dị asọ nọ n'eluigwe na-ele gị anya marakwa amara. Lekwenu mo eleghị mere ngala ugbu a brọda brokozari gala kompeteri akwụkwọ m na mpeteri ntakịrị ihe ga kọma nshishi ahụ ọnwụ ihe mere ngwa ugbu a aghọta ha kwaghị. Ok, mmadụ ihe ị mere mmadụ ihe ị na-eme ihe ndị na-aga nwoke n'umudo na ise mmadụ ihe ị na-eme ịkpọ anya m agwa gị oge na-adịghị anya opi ike ga-ada opi ike tiwapụ ote Chineke bi n'eluigwe ga-abịa kpọrọ anyị nwa bụ ndị mmehie anyị nọ n'ala eze na-eri ọchị denụgụ nwa ka ị nọ n'ime ọkụ mmụọ nọ ngwa na-ata ikikere eze ọ ga-eme ka ọ ga-eme gị sọwashi kachara. Lekwenu mo elekwenu ihe mere ngala ugbu a agwa ebue ka m nọkwara onwe m eleghị ọwụ chọma gwa ga-ezoge ha m ya ezoge dịkwa m ya ezoge kenụ nwụnụ agbalaga kenụ nwụnụ riri ogbo m aka mba ma riri ogbukwa anaghị aka mba ndị bịa gakwa n'ebe etu onye ha na-arịrị ogbu aka ha kwana ha riri ogbo m aka gụsị mba ihe ịtụgasị m nọrọ ebue kpachi ụkwụ m mana pọsa ele m tagbuo mana pọsa agadịkwa tagbu m biko dịkwa isi menopọs atagbuo gị ngwa don worry na-arịrịa lekwa aka rịrịa gwa ị ga-arịrịa gị ya na ọrịrịa gị ya na ọrịrịa gị ya na opi ike ada anyị gazie na ala eze eluigwe ya nụrụ ngwa gị nọzie nga atọ na menopọs tagbuo gị kwa nne nwere ihe m ga-agwa gị ị kwere m nkwa sị mberịta Lagos na ị ga-enwetara m ọrụ ha si kamgbe etu ka m nọ ka ị kpọrọ mkpọpụrụ otu nwaanyị ọnwụ na nwaanyị m egide m ji ha mmiri futbọọlụ ya na nwa ya nwoke ọrụ ọwa ahụ dị m akwagwala gị koloda ele ebele ụdọ township ọnụ anọdụkwa ebele nwụdụkwa ọrụ na ebue ebele wu Lagos no brother mood no sister mood na-anaghị ụkwụdụ nwụrụ ụgwọ ịhụrụ ọrụ na ịrụ ga ngala ugbu a na-ejiklali oche ya jisie ike gị si n'ọrụ na ngala ugbu a gị si na nke ga-abịa n'ọrụ ọzọ ma ịma ihe mejere gị ga-akpata ego karịa pọli na bebi nta ya ahụ ị na-ebu akụga mpeteri ịma Make una off this light now, eh? You know this business, eh? Why not they use noise to disturb me for here? Abeg, make una off this light. I won't sleep. Huh? Hosana. Also, mwana me. Abela na magama potalikwa na kele. Mwana. Also, otuna gba ha jiri dare na bed na ngala ugbu a. Bịa jiklata onwe ha mso manago anyị ma abụọ anyị darekwa na bed bịa gelikle alium maka brother brokozari maka sị nwụrụ ga anyị lakpuru gbanyụ ọkụ anyị lakpuru onwe ihe nọ na msa anyị lakpuru gbanyụ ọkụ onye ọbụla lakpuru gbanyụ ọkụ enwere m Lovena night overall night na Lovena aga m eme gị ya na lekwe torchlight m eji m ya bịa mgbaga m ọkụ ndị leprosi were ọkụ m gbaga ake etu ka ọ ga-enwu gị nọ ka m onye ga-abịa ịgbanye ọkụ nọ ka ọhụ aha nna na nwa na mmụọ nsọ amen. Obi nsọ Mari ekele Mari Jupụta na grace osepụlụ anọnyere ego iri ngozi na-etu ụmụ nwaanyị niile ọ ga-arị ngozi nwa afọ gị ụdị eso Maria arịa sọ nne nke churu ya blind nje ayọ kịta na amụ n'oge nwaanyị amen. Obi nsọ Mari ya kacha hụ n'anya ave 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 Mari were obi hụ n'anya wee banye
ekwensu akpasuola m iwe agaghị m ekwe ekwensu akpasuola m iwe agaghị ekwensu akpasuola m iwe agaghị m ekwe agaghị m ekwe ekwensu akpasuola m iwe ọkụ agaghị m mami wa. Which kind noise be this one now, eh? Which kind noise be this one? Why would I want just use this noise disturb my business this night, eh? The both of us they pay this house rent, oh. The both of us they pay this house rent. Talk to Ram now. Which kind of noise be this one, eh? Yes. Mr. Man, you know they sleep. Thank God. Person no go sleep here. Ekwensu akpasuola gị iwe taa agaghị m ekwe ekwensu akpasuola m iwe.